N'ụbọchị taa ana m ekwu okwu gbasara every successful man there is a woman, and Madam Nnennaya Anya is that woman. Nwaanyị kara aka kajara akaja. Nwaanyị kara aka kajara akaja. You have to understand one thing, that the reason IPOB jiri authority today wo maka ụmụ nwaanyị na ọtụpụrụ n'isi. Ụmụ nwaanyị highway pụtara were microphone anọ ha 24/7 on the social media. Ụmụ nwaanyị hapụ ụmụ ha, ụmụ nwaanyị hapụ di ha, nọrọ na social media 5-6 hours a day na-eme allegation, na-ebo ebubo, na-ebo ụmụ nwoke ebubo, even na-challenge ụmụ nwoke na ụmụ nwoke awụghị ụmụ nwoke. Enwe ndị na-akụrụ ha aka. Agwara m ha sị, onye hụrụ nga ọkụkọ na-abụ ajọ mbọ, chụpụ ya, ịma ma ọ gị ga-ata agbịrịgba ya. Finally, ihe niile mere ha Nnamdi Ezebiro today ememekọ na ya Simon Ekpa. One thing you have to learn with ihe gbasara Nnamdi Kanu na Simon Ekpa wụ na amakwala nwanne gị mma n'azụ. Mgbe ọbụla ị mara nwanne gị mma n'azụ, somebody ga-ama gị mma n'azụ. Otu ha ji maa Nnamdi Ezebiro mma n'azụ, also today eji ha amaga Simon Ekpa mma n'azụ. Once upon a time, ụmụ nwaanyị na-enweghị ihere agbakọ na-ebo ebubo, conspire with ndị ha na-enye ego n'ụlọ, ndị recharge card media warrior. Also we have today in autopilot. Ha enye ha $100, ndị na-eti mkpu na-ebo mmadụ ebubo without proof. Oh, onye erie n'ego, oh onye erikwa ego, onye emekwa oke, onye erikwa ego, onye erikwa oke. But mgbo Simon Ekpa nọ ya, enwebe onye pụtara nsi na onye eriri ego. Mgbo Nnamdi Kanu nọ ya, onwe onye pụtara nsi onye eriri ego. But mgbo anọ na Nnamdi Kanu anụwoghị ya, ụmụ nwaanyị enwe ndị ha na-akwụ ụgwọ n'ala Igbo, ha apụta na-akọ yawu yawu. And we still have it today. I wish na enwere ụmụ nwaanyị dịka Madam Nnennaya Anya. I wish na enwere ụmụ nwaanyị dịka Madam Nnennaya Anya. Ihe emega IPOB anaghị eme. Let's just back up and think. Ya wụrụ na ọ naanị Madam Nnennaya Anya wụ nwaanyị nọ na leadership of DOS, akara inwe nsogbu enwere. Let's just say ya wụrụ na Madam Nnennaya Anya wụ nwaanyị nọ n'isi gbasara IPOB, nọ naanị ya, ihe ala na-agba aghara n'ala Igbo na ọchụ a na-egbu, ọbana ndị a na-akpafu n'ala Igbo, akara inwe no anaghị inwe. Because Madam Nnennaya Anya is 1 in a million. Eru ha abụọ. Ya wụrụ na ọ naanị Madam Nnennaya Anya ka anyị nwere na ndọrọndọrọ egbe ụnọ anyị na-agba gbasara inwere onwe, iche na IPOB gara ịgbakashi. Lekwe ihe na-eme today na autopilot. Ụmụ nwaanyị nọ 7 hours on social media na-akparị ụmụ nwoke, na-ebo ndị mmadụ ebubo without evidence. The same thing mere na IPOB. The same thing ụmụ nwaanyị highway mere wụkwa ihe ụmụ nwaanyị autopilot mege today. And they were useless men no na-akụrụ ha aka. Oh, ndị nna anyị just like that idiot a na-akpọ Chikedozie nọ na-akụrụ na ụmụ nwaanyị highway aka. Ndị nna anyị hụ na ụmụ nwaanyị arụgo ala, instead ga-rebuke ha sị nwaanyị taa mechie ọnụ na-arụ ọnụ ala. Chikedozie, that useless idiot, na-akụrụ na ụmụ nwaanyị na ọtụpụrụ n'isi. And today na autopilot, useless men, maka ihe na ibu egbe doesn't make you to be wise. Ana m ahụ na some of our men nọ na Biafra land na-akpọ those useless women na-akụrụ ha aka nne jije because a na-esend na $100 na-ere n'Ogbunnu.
I wish na enwere ụmụ nwaanyị dị ka Madam Nnennaya Anya. O nwere anytime ịhụrụ Madam Nnennaya Anya pụtara na social media na challenge na akparị generally, even enwere mgbe ịhụrụ ya apụtagodo na akparị ụmụ nwaanyị ibe ya. Enwere mgbe ịhụrụ Madam Nnennaya Anya pụtara even na akparị ụmụ nwaanyị ibe ya. No, ya pụta ihe ọ ga-agwa gị wụ lekwe na onye atụba ego, onye emebe eke, onye ewetebe eke, ndị eji fọnd ọ gwụchana wetenu fọnd. Ịnụkọtara gaa ahụ Nnennaya Anya pụtara sị na ụmụ nwoke dị stupid, na ụmụ nwoke dị iberibe. Have you had it? So ya wụrụ na madam, ya wụrụ na ụmụ nwaanyị highway nga ha ji ọkwa Nnennaya Anya ji, anaghị iwere ala Igbo ree ya nara ego. Enwere ihe dị iche. And ekelere m Chukwu na Maazị Nnamdi Kanu nwere nwaanyị kara aka kajara akaja dị ka Madam Nnennaya Anya. Madam Nnennaya Anya wụ 1 in a billion. I wish na enwere ụmụ nwaanyị buru ibu dị ka Madam Nnennaya Anya. Arịrị akaghị iri Nnamdi Ezebiro, arịrị akaghị iri Nnamdi Kanu. Ugbu a Nnamdi Kanu arịrị eriene ya, arịrị eriene ya. But Madam Nnennaya Anya kara aka kajara akaja. Ụmụ nwaanyị ọ ga-awụ di ha ma n'ọnya. Ụmụ nwaanyị efulefu esoro ndị iro larie even were ala were property dị ha ree ye gbalaga. And many are there that does that. But ekelene m Chukwu, kelee Chukwu pụrụ ime ihe niile na it is a blessing na anyị nwere Madam Nnennaya Anya so anyị na this ndọrọndọrọ egbe ọnụ inwere onwe. Madam Nnennaya Anya 1 in a million. 1 in a million. 1 in a million. You can beat that. I wish na enwere